Jinji makana ya batago kpọmkwem n'oge aha iji eme omenala na Kpakpando n'ụlọ ọrụ kara aka ya bụ na Solid FM ebe anyị nọ kpọmkwem bụ n'ụlọ nke Ribi dị na Savage Crescent na GRA na obodo Enugu. Ọ bụ akara narị kpọm na itoolu ka ị ga-eji weta anyị n'ebe ọ bụla ị nọ wee na-ege anyị ugbu a maka na anyị zuru Igbo. Ekele nge ama m na anafa akwadobe afọ na ha akwụkwarapụ anwụ na-eti ogolo na amụke ihe dị iche iche na-eme ndị niile nọ ebe ọ bụla ị nọ biko zielu ọkụ kee nkwụcha ejikwana ọkụkụ egwu maka na oge ọkọchị anọ na ya ugbu a bụ oge aha anyị ji ọkụ ji eme ncha ya bụ biko dododo jiri nganga gbara m ọkụ ọsọ. Abum Chizzy ani ezoha guyere chinchim na nke tata o uchela anyị ga na-ati okwu ọnụ n'oge na-adịghị anya ga-akpọbata ya ma nwafọ Igbo mathani nwere ike iweta ihe niile nke anyị na-eme ebe a ije na YouTube ije ga-afụ Kpakpando TV sonye ya bụ subscribe ekelela m ndị niile ga na-ekiri anyị na mba ụwa dum. Ọ ga-adịrịrị niile mma na-ekene Tobechukwu ya bụ Tobel maka otu o si agbasi mbọ ike ịfụ na ị na-ekiri anyị na-afụ anyị na-ege anyị na mba ụwa dum. Ọ ga-adịrị anyị niile mma. Cheta na ị nwere ike inwe anyị na ewere nke ị chọrọ ime ịkwado nke bụ na ị na-eme inwe anyị bịaba n'ụlọ nke iri dị na Savage Crescent ụlọ nke iri bịa B 10B Savage Crescent na GRA obodo Enugu kpọmkwem. Ọkwa ebe a ka anyị gwere nwanna wee na-elutu ụwa niile ebe a ka ị ga-enwe ike wee fụọ anyị bata n'obi anyị ijebe na ngalaba azụmahịa ya ozugbo ka agwa gị ha na-ewepụ n'anụ wee rie ya. Mbịaghachite azụ anyị akọ nnụ n'ubi ya bịara kpọmkwem ya bụ kpọdebe ekwurekwu gị nso gwa ndị nke gị n'oge Kpakpando eluo na-abatago n'oge ịkwalite omenala anyị. Abụ m Chizzy na ana m abịa. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụsi ike ekwe na ha. Ekwe na-akụ n'obi eze nna m. Ọ bụ n'obi onye ka ekwe na-akụ. Anyị ịzọgụ na anyị emere onye. Ndị dekọtara n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka enu maka omenala eje ha anasị ana. Ịzọgụ na anyị emere ebe agha. Ndị aka ji ọfọ bụ eziokwu. Ịzọgụ na anyị emere ebe agha. Onwe ebe ihe unu enu na-eme. Ịzọgụ na anyị emere ebe agha. Ọ lụtara ji ori ihe ori. Ịzọgụ na anyị emere ebe agha. Emenebe anyị nọ ya. Emenebe anyị nọ ya. Emenebe anyị nọ ya. Anyị nwere nze nwa okporo. Ndị jekọtara n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anasị ana. Ịzọgụ na anyị emere ebe agha. Obodo gbakọbanụ n'ụlọ akụkọ. Ibu nkume dị mma n'oru. Obodo gbakọbanụ n'ụlọ akụkọ. Onye na-asọ ekete ya ebu n'ero ma nke. Obodo gbakọbanụ. Ekete na-abọ ka ndị mbụ ji ejekwa n'ụlọ ọrụ ugbo. Obodo gbakọbanụ. N'elu na anya plastiki n'ọka na nkụ n'ọgbọ. Obodo gbakọbanụ. Ha bụzie na-abụgba wee na-eme nke ndị bekee. Ịma na omenala eje ha anasị ana. Ọ gaghị ana Ike na-eme ike ji ịma na omenala eje ha anasị ana. omenala anyị ga-adịrịrị. Mụbakana. Ịma na omenala eje ha anasị ana ọzọ. Ndị ọka igwe na-eme ịbụ aka. Ịma na omenala ọka ịbụ mmadụ oke aja na ka ejiri mara ha. Ịma na omenala eje ha anasị ana. Isokwe na-eme n'oge ọchị mmụọ ha. Ịma na omenala eje ha anasị ana.
n'omenala Igbo perikoma wee na-agụpụta anyị n'ofu n'ofu maka na omenala anyị na-atọ ụtọ nke ukwuu. Ọ dị mma, omenala anyị agaghị anazi n'ọzọ kpọmkwem ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ịma na afọ na-abụọ kwarapụ otu a, ọ na-akwụ kwarapụ otu a, imirikiti ihe dị iche iche na-eme. Ndị omekome akarịa ebe niile, ndị na-amaghị ihe akarịa ebe niile, ndị ejigoro aghụghọ na-asị wee gwagasị ụmụ ihe na-ekwesịghị, asị na ha na-agwọ ọgwụ ego, na ha chọrọ ego mbute, ha na ha ga-eme ihe dị iche iche. Ị na-anụ akụkọ jọrọ njọ dị iche iche na mmadụ na-efu, nwaanyị nwoke na-efu, ofu sie afụzi ozu ya, nke niile o ji bụrụ mmadụ ebepụtia ya, ajụọ asị na ọ bụ ndị na-agwọ ọgwụ ego, ndị na-agwọ ọgwụ dị iche iche. Tata na nke tata, dibịa Ezeọha ga na-akọwara unu ihe bụ awele, ihe ị ga-eme iwe nafere, mara na ọ bụghị igbu mmadụ, nke bụ ọgwụ ego na nke na-abụghị nke bụ ọgwụ ego, ka ị ga-esi na-amịchapịa ma ọkachasị n'afọ na-agụ, chekwaa onwe gị, ihe a na-agara gị nke ọma. Yawa bụ ihe Ezeọha ga na-atapịa ugbu a. Mana imirikiti n'ime unu na-ajụ maka Ezeọha chọrọ akara ekwentị ya bụ 08072352991. maka ndị chọrọ akara dibịa ọdịnala, dibịa Ezeọha Nwafọ Nkanụ, akara ekwentị ya bụ 08072352991. unu nwekwara ike iwe ya na 09038676718, ya bụ 09038676718. ịchọ iwe dibịa Ezeọha iwe ike ịkpọ ya na 08181895359, 08181895359. ị nwekwara ike iwe dibịa Ezeọha na 08029567274, ya bụ 08029567274. dibịa Ezeọha, na mbụ ekele gị. Ndị dịka eze Enugu na-ajụ ese gị kemgbe, si olee ebe Ezeọha gara. Ezeọha elee ihe mere edejibe enwe. Ndị mmadụ na-ekwu awele, ụfọdụ amacha ihe awele bụ, ụfọdụ na-achọ ka ọ dịghị ọsịsọ, ha na-anụ na a na-agwọ ọgwụ ego. Biko, kedu ihe dị iche na mmadụ jere mee awele na mmadụ gwọrọ ọgwụ ego, ewe ihe dị ka ọgwụ ego a? Maka na afọ na-abụọ kwarapụ otu a, ihe dị iche iche akarịa ebe niile, a na-akọ ebe niile, ndị mmadụ a na-efu. Onye fuo anọgide asị na ebere ahụ ndị mmadụ dị iche iche. Maka gịnị? Maka na egbe ndị asị na ha na-agwọ ọgwụ ego maọbụ na-agwọ ọgwụ ịkata ahụ. Biko, ndị nke bụ awele na ọgwụ ego. Dịka ana m ekene nwoke na-ekene nwa, ekene onye ukwu na onye nta bụ ndị na-ege anyị ntị tata. Maka na asị na ihe mmadụ amaghị ọ bụ ihe ebi onye ahụ egwu. And ọ bụrụ na anyị nwabụ ndị nọ na laịn omenala ma ya kọọ ha ọtụtụ ndị mmadụ, ha agaghị amata ibe dị n'ụwa ọ bụrụ nwere. Ihe si ememme eji egbu mmadụ ihe a na-egbu bụ nwere ka a na-awere ndị ahụ. Maka na emekwa ekwusi eke na ihe ọgwụ ego adụ ha adụ. Sọsọ ihe dị n'ụwa anụ bụ ka wele mmadụ ga-eme. Ọ bụ na ahịa ka ị na-azụ ọ na-aga aga, ọ bụ na ọrụ ka ị na-alụ ọ na-aga aga, ọ bụ ihe ọ bụla ị na-eme bụ ihe iji akpata ihe ị na-eri, ndị mmadụ na-abịa ọ na-aga. Ọgwụ mma arụ bụ ọgwụ ego nke mma. Ihe ọ bụla ị na-eme tins ndị kọstọma na-abịa, mana a na-awọrị ndị ọgbọ anyị a, maka na emeghụzi onye eto na-ehụ nna ya, emeghụzi ala ikike ya nụta akụkọ from ya mpa nne m rịa isi nwa wee si ụta pụta n'ụzọ adịghị n'ebe ahụ, ọ gaghị ekweta nwu. Enweghị dị ka ọgwụ ego, maka na ọ bụ na ọgwụ ego otu onye ha kwesịrị na-ata ndụ ahụhụ. Onye ọbụla gwọ dịka ọbụla ọgwụ mmadụ na-agwọ ọgwụ ego nọrọ ego a na-abịa ka ekwere ihe ha na-atakwa ndụ ahụhụ. Mana ebe anyị onye ahụ bụ onye ahụ na-awọrọ ego si ụdata na ọgwụ ego odo aha ebekwa ya chife ụtụtụ obi n'ikwe na-agbakwa mbọ ka isi agba mbọ. Ịma na ihe anyị na-eji ekwu ihe abụọ, imirikiti na-eme ihe a
na ha na-eme ha ebo ya ndị omenala na ndị omenala na-agwa ajọ ọgwụ na a na-egbu mmadụ na eji mmadụ agwa ọgwụ ego ya mere anyị ji sị tata ka ị kọwara ndị ụwa n'ọkwa ihe bụ ọgwụ ego a. Ịma na abịa na ihe a na-akpọ ọgwụ ego adọghara adọ ihe mmalụ dị n'elu ụwa bụ ụka wele ka mmalụ dụ. Gịnị bụ ụka wele ahụ? Ụka wele ahụ bụ ka ọ bụ na-achọ ka onye ahụ na-azụ ọ na-akpọrọ ndị kọstọma ọ bụ na ọrụ ka ị na-alụ ndị kọstọma na-abịa mana nke bụ ihe anụ wepụrụ ndị a na-abata ese ndị na ọtụtụ dị iche iche shu na mmadụ ga-eweta nke mee nke ọmụta ego onye ahụ na-amụta ego ahụ ọ na-agwara ụbịam n'ụwa ndị ya wee kpata ego ahụ na-abụ ihe ọjọọ. Oge ụfọdụ ịfụ ndị a dibịa ejide ha maka na imirikiti bụ ha tiwe ha aka na ya ejide ha ịfụ ndị dibịa ịmanụ nka mmadụ oyi ụbịam asị onye ahụ gaba n'ime ọhịa na-enyecha onye ahụ afụfụ dị iche iche. Ịma na ohughị ya ọta bụ na ịta ụmụta ndị ọgba anyị afọ kala achọghị ịdị na-ata mana ihe mmadụ kwesịrị ịmata n'elu ụwa bụ na ihe ọ bụla ime mmadụ taa ọ ka bịara onye ahụ echi gwa mmadụ nke bụ eziokwu enweghị dị ka eziokwu enweghị ndị ọbụla mmadụ ya eme taa ego eju ebe a niile ma ya bụ amansi maka ọ bụrụ na oke chiekene eke na ọbụla mụdị ego egesi ndị elu ego taa ejide ụdị ego ha jụọ wee ọbụ eke gachi ụbịa ịgwasa na mmadụ na-eme ụdị ego ahụ ọ na-abapụ onye na-eme ababụla ogbenye ebe ihe ọbara gbana moto ọ nọta emechi ezigbo ihe ọ na-eme sọsọ ihe mmadụ n'ụwa bụ ụka were ka mma adụ ụka were ahụ a na-agwọ ọ bụ agwọ ya ọ bụ na-achọ ka ị na-ele mmadụ ama nọ nkịtị ego a na-abịa ị gaghị anọ nkịtị si na ego ga na-abịa ị ga-enwe ihe ị ga na-eme ọ bụrụ ọkiresi nke ị ga na-ele sọsọ ihe dị ọbụ iche ụka were ga-agwọ ka kọstọma nwere ike dị na-abịa ọ bụrụ na ọ bụ afịa ka ị na-azụ ụka were ka mma alụdụ ị ga-enwe sọnta na ị ga na-eme ego ga-ejiwo na-abịa ọ bụghị nke bụ ịpụta ịnọrụ enwe ọtụtụ ndị abịa kpọrọ afọ na chi m sị na ọgwụ ego adụ ha adụ n'ebe wayo ka a na-egwu ndị mmadụ abịaba mmechi amasị a na-eme oju onye ha na-eche ndị bụ ego ka ọgwụ onye ha na-eme ihe ahụ ya mere ka ihe ahụ oke onye ha ya gwa na-agwụsịkọ ya were ego ahụ o metere weje gote ihe ga-eji were ọrụ ahụ na ọ bụrụ ya ha mana na ga-emere ego ịkpata ego dịka na na-emeghị ihe na-alụ ego a na-amụ onye ha mee ihe ahụ ya were ha eje gote ihe ga-eji rụrụ ọrụ na ọ bụrụ chọrọ inyere gị aka ọdụ maka ya mere ka ebụsị na-eme omekwe na aka apụtakwa na-ekwukwu n'okwu na-eme ihe dị ụta ọga Chizzy ifukpeghị ebe mmadụ merụ ego dịka mkpekwa ya wee ego onye ha bagwa na-ekwe ebe esi enweta ego o siri ike nke a bụ ihe ndị mmadụ ama mmiri mistake mmadụ agaghị emerụ n'ụwa bụ ha so ebe m na-agwa ụmụ bọyịsị anyị bụ ndị be anyị ga-enụ tata na enweghị ibe dị ka mmadụ ịnọ nkịtị ego enwere ike ịdị na-amụ onye ha ga-enwere ihe ọ na-eme akụkọ dị iche iche na-aga ewe nke ọzọ ha na-akpọ Yahoo Plus a na-anụkwa na ndị a na-eme Yahoo ya bụ ndị na-anọ na awara nzikọrịta ozi a na-achọ ndị ọcha ego na-ewe ọgwụ onugbu ndị dibịa na-agwọrọ ha ọ ga-abụ ha nọrọ ebe a agwa ndị ọcha ole ihe niile o were butere ha ego ma ọ bụ na-ewe ụdị ọgwụ a ga-eji mmadụ gwọọ onye a gwara ihe dị iche iche a na-eme nke a sị na ndị Yahoo na-eme nke ahụ osokwa na nke ahụ dị ile ịma na-abịa n'ụwa ihe na-eme ndị mmadụ a na-akọ mana ụzọ mmadụ nọ n'ime ka ọma enwe ndị na-emere ụdị ọla ya na-ekwu mana ụzọ onye nọ n'ime ka ọma enye mana esi ụdata na-apụta mmadụ agwọ ya ego aha na-asụ na ọ naghị eme nke ahụ adịghọ ọ dị mma ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ihe anyị na-ekwu maka ya bụ ọgwụ ego na awele ihe anyị ji ekwu ihe a n'aka na imirikiti anọrọ na kwafu ọbara na-ekwesịghị mee ajọ ihe na-ekwesịghị maka gịnị na ha chọrọ ego mbute atụọlụfasị dị iche iche asị na ọ bụ ha bute mmadụ ụfọdụ oge mbụ nke a agbawego eze ọha mana n'oge mbụ na ihe a nara ekwu bụ na mmadụ nwere ike iji ahụ ya ọkara ahụ ya maọbụ aka ya maọbụ ofu akụkụ ahụ ya maọbụ ụkwụ ya wee mee gịnị wee gwọọ ọgwụ ego avụzi ọgaranya o wee ike ọ bụrụ na ọ bụ ọnwụ na-ata ụmị na-atarị ụmị aka na-agwọ achọbeghị ibepụ ya ụkwụ asị na onye ahụ na ọgaranya na ihe na-eme ya na ọ dị ka o ji ụkwụ ya ahụ maọbụ ebe a na-enye ya nsogbu gwọọ ọgwụ ego nke a mmadụ nwere ike dị ndụ jikwara onwe ya akụkụ ahụ ya gwọọ ọgwụ ego abịa n'ụwa onye ọbụla nweje ka o si okpukpe chi nke ejiwo onu maka onye ọbụla nọ n'ụwa mebie ya chi nke ekpebiri ọ bụghị ụzọ m nọ ka onye ọzọ nọ ana bụghịkwa ụzọ onye ọzọ nọ ka m nwa m nwe nke m nọ ebe ọmacha nke na chi nke eso na-aga otu na chi nke eji kpebie enwe ka na-abụrụ ọbụrụ ọya ekwe ka abụghị ọbụ mmadụ ji aka emete ga-enye onye ahụ nsogbu maka mmadụ ji aka emete dịkwa iche na ihe abụọ ya bịafute mmadụ abịafute
ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere na-ege anyị ntị bido na-ege anyị ntị anyị na-ekwu maka ịgwọ ọgwụ ego na agbụle maka na ihe anyị na-eji ekwu ihe a na-ekwusi ike bụ ụfọdụ mechaa ajụ ihe a niile ha ebo ya n'omenala na ndị omenala na-eme nke ọzọ na-eme nke a ọ bụghịkwa eziokwu ọkachasị na omenala Igbo enweghịkwa ihe a niile bụ ụmụ ihe ndị mmadụ jita afụcha ewe obodo a na-akpa afa na onye gbuo nke ya ma ọ bụ weta nke o jebe obodo a ọ bụghị n'ala Igbo ndị Igbo omenala na-asọ ịkwafu ọbara nsọ ọ na-asọ imegide mmadụ maka na ndị na-eme omenala na-atụ egwu Chineke ma ya mere ha na-eji asị ihe ọbụla ha chọrọ ime ha asị ijikwa ọfọ dịka dibịa eze ọha ụfọdụ bịa na nke gị ewe ike ọ bụrụ na ha na mmadụ na-aza ana asịzie gị na ha chọrọ ka ife mkpịsị eke mee ndị a na-eme ụdị a anaghị m alụ ụdị nke ọ na-amara ụdị ọrụ ha enwekwe ndị na-alụ ma mụ anaghị alụ ụdị ha maka na mgbe iji were omenala were ụwa alụ mana ọ bụghị ezigbo omenala ka iji were na-alụ alụ ọ dị mma mana otu a afọ na-agụ kwarapụ ewe ndị debegoro ngwongwo zụrụ afịa kemgbe mbido afọ a ọ naghị agara ha bịakwute gị ewe enyemaka gị wa ga-emere ndị agha ịma na ọ bụrụ mgbe ụwa ka bụ ụwa otu ndị mmadụ si emewe na wụrụ ịma na tata onye bụla nwekwa ọnọdụ shiwodu tata mgbe ụwa ka bụ ụwa na-abụrụ ọ bụrụ na idu mgbe erebe ahịa bịadaghachiwa azụ ị ga-amata na-eme ihe na-aga ya bụrụ mgbe mmadụ ka na-ajụ ese ị ga-eji jụ ese si kedu emeta ihe dote achịtụ ibe gị na-ele ahịa mana ị naghị ele ibe gị na-agbakọ mbọ na-afụ mbọ ha na ekwe ndị abịa na-eleta ego ahụ na ego ahụ ma na-adọ ọ naghị asa ekwe ndị abịa na-eleta ego ahụ ọma na-afụ ihe o ji ego ahụ ọ na-eme mana ọtụtụ ndị mmadụ ji ije ha agaghị amaka na ha na-enye nsogbu ọ sị na obere gị ọkwụsị ohe ya ata na iji ụwa bụ na onye ọbụla mmụọ eso okwu n'onye ahụ ọlesi ma onye obere otu ha wepụ ihe ahụ n'akụkụ ya and ọ bụrụ mgbe aka bụ ụwa ka eji abata Disemba na onye ọbụla jụ eze si nna ụna ya chọrọ ya na ndị ego geshi ụdụ enwere njọ dị ya n'ụzọ enwere ka azidentị ji nọchie ya ụzọ enwere eje ya achụ maka okporo ụzọ enwere ihe a ga-eme maka ndị nọ na vileji ndị nọ n'ụlọ enwe ihe a ga-eme maka iji ụmụnna ya eje enwe ọtụtụ ihe dị iche iche ndụ ya adịkwa na ya jee ka ya bata ya ga-adịkwa ndụ jee bata ọjụa ọ bụla ọjụ dachụcha onye ahụ na ihe ọdụ anyị si nwoke chụọ ya jede ụta enwere ike achụwụ Disemba ije na ọtụtụ okporo ụzọ dị iche iche azidentị ebe niile karịa ọtụtụ bụkwa ihe mmadụ ji eke ya eme ebe a na-achị ụlata na ego mbute edu asụ na ewere onye dị ụta ma ihe dote ego abụ ọ na-adụ ogbenye dụ n'ụwa kedụkwa maka afọ na-ebido ụfọdụ na-abụ achọ ibido afọ asị ka ha jee ụfọdụ na-eje alarụ agwa ebe ha ga-eje rarụ n'abalị one na one ka ha wee banye n'afọ ọfụ mana dịka dibịa ọdịnala a na-achụ afọ na-akwadobe afọ na-ewe ihe dị iche iche ọnwa na-agụ afọ na-abịa otu a ewe ihe ị na-eme eji mere ka onye ọbụla banye n'afọ ọfụ ka ihe ọma awele dịrị ya n'afọ a abịa na mgbe anyị aka kwetara omenala na omenala dụ bụ mgbe ndị mmadụ kwetara omenala dụ enwe ndị be anyị na-akpọ ịchụ mmụọ ha na-abụ 31st ka a na-achụ ya n'abalị 31st n'abalị 31st ka a na-achụ mmụọ ha mana nke ọba bụzi na enweghị ozu onye eduzi afta na ọjọọ ọzọ achịghị na onye amụma ya n'oburu gị ama na-ekpechere gị ekpere ifire na ọgụgụ ụta mmadụ kwesịrị na-abanye n'aha ọhụụ anyị chọrọ ịbanye kwado onwe gị ọfụma ọ bụghị mgbe ego emesi na ahụ bụ na ihe abịara gị na mberede esikwe na ịta afụ bụ ekwe na ịta ahụhụ maka na ahụ na-aga onye ahụ na-ekpochepụ nke gara aga aha ọfụ onye ha ga-abanye ọ chọọ ozigbo ụlọ ya alụ n'isi onwe ọ bụrụ na-ewe ihe ọbụla ọ ga-eme ka o jebe ụbọchị nwere ike dere ma mee ọ bụghị na ịpụta aha ọbanye ememeghị ihe emewe ọbanye ahụ elu echi si na ndị eji ejide ọtụtụ ihe dị iche iche bụkwa mmadụ achụpụghị ụzọ ọfụma ọ dị mma ọzọ m chọrọ ịjụ tupu anyị agbapụ ekwentị ka ndị mmadụ wee soro tinye ebe ọ n'ọbụla ịbịa n'anya ọ na-amasị anyị na mmadụ kwesịrị na omenala ihe ọ na-eme ike mana ikwutere maka ndị amụma ụfọdụ ji afọ ndị ka esi akpọ ndị omenala bịara abịa ka ha si ekpere nke ha na-akpọ onwe ha ụdị afọ a mana ka ha si alụ ọrụ bụ n'ụzọ omenala mana ọ bụchaghị na ha na-eme ya n'otu ndị omenala si eme ya n'eziokwu ụdị ndị a bụ ndị ga-asị ịchọọ ije obodo oyibo gị bịa ịchọọ nke ọbụla ị chọrọ ije gị na onye ọ chọchara ime gị bịa na ihe ọbụla ị bịara na nke ya na a ga-emere ya mana ọ ga na-aza na ya abụghị ya mma na ya na-afụ nke ọzọ
sụọ ya na bekee na-etere ya mmanụ na ihe ndị ọzọ mana ọ bụ ụzọ omenala ka o ji eme nke ya kedu ihe unu na-eme gbasara ụdị ndị a ihe a bụ mmadụ iwere onwe ahụ ha sị ọ bụla ị chọrọ ime omenala ime omenala ọ bụla ị chọrọ ime omenala dọmba sepụ aka na omenala mewe nke ị chọrọ ime maka na ụtọ esi na ịma na abịa na ezinụlọ ọbụla na-enweghị onye na ezinụlọ ọbụla ị hụrụ onye mmadụ n'ime cheke ezinụlọ emelu onye mere ihe omenala na ezinụlọ ahụ na mbụ ya gbawezie achọ ka ndị ọgbara ọfọ bịawezie ụzọ omenala nke ahụ o bidogo ntụba na-asị ozigbo na udo ya ahụ gazi ekwuzi oziokwu abịakwa ndị onye ọbụla bụ onye ọbụla ọ dị ka abụna agịrị dịka na ndị bụ unu anaghị emeghe onye gbara afa na bụ unu o si ike nwa ịfụta fụwa mfụ a ga-enwe edu onye maọbụ onye mụrụ ndị onye ahụ onye mụrụ nne ya ga-abụ ya na-ewere ịfụ mfụ n'ime ha metụrụ ha ga-eji obodo mewe n'ebe onye ahụ nọ ọ na-esi na agbụrụ apụta so mana ihe mana nwanda bụ onye ọbụla ma ga ya na chi nke eji kpebulu chọrọ iti nke mana ihe mma nke mbụ ka ọ bụla onye na-eme ya kwụba ya ka ọtọ ị na-eme omenala kwụba ya ka ọtọ ị na-ekpo ka kwụba ka ọtọ maka ndị na-ege ihe anyị na-ekwu bụ ka esi eweta awele weta ụzọ dịrị mmadụ mma ka ndị mmadụ ga-esi zere gbanarị asị si na-agwọ ọgwụ ego na-egbu mmadụ na-akwafe ọbara agwọ ọgwụ ego eze ahụ agwaghị anyị na-enwe ihe dịka ya na ịchọ ịbịa emere gị ihe a na-agara gị siri were n'ụzọ ziri ezi ihe itinyere aka na ya ọ na-aga na-asịrịrị welele ego a na-adịrị gị ijikwa na ego baa uru maka na ụfọdụ onye wetara ego ọbara ọ na-agbakọ n'uru imirikiti n'ime ha bụ onye chọ ma ha ije aka ndị uwe ojii akpara ya ya bụ ọ bụrụ na ị ka na-atụ alụ ime ụdị ihe dị otu a dibịa ọdịnala agwana gị na-ewekwa ụdị ihe dị otu a na ime ya ndị uwe ojii ndị ogbe ọgụ ndị obodo jide gị ata gị afụfụ ogbu ma na-esikwa na mma ana maka ndị chọrọ ịfụ dibịa eze ọha ma ọ bụ jee ka amara ka ụbọchị dị chọọ enyemaka dị iche iche o si ebe a pụọ ugbu a nwere ike ịkpọ ya n'akara ekwentị nke bụ 080-723-52991 080-723-52991 ma ọ bụ 09038-676-718 09038-676-718 unu nwekwara ike iwe dibịa eze ọha nwaafọ nkanụ na 08181895359 08181895359 maọbụ na akpọ dibịa eze ọha na 08029567274 08029567274 dibịa eze ọha kedu ka esi afụ gị kedu oge eji afụ gị ịma na enweke m chọrọ itinye okwu afọ ha mkwue ha abụ m onye mbulubu ka m gwụ na Nkanu East ka m onye Nkanu East n'Enugu steeti ka m gwụ ebe m si wobịa ha ewe ihe si na chọrọ itinye ọ dị mma ka anyị were ekwentị ihe m chọrọ itinye bụ ịma na abịa n'ihe anụwa ihe na-eme anụwa ọtụtụ na-abịa ihe a na-afụta na onyonyo ihe m na-agwa ndị ha na-eme onyonyo ha hapụ na-awere ndị mmadụ maka na abụrụ ịbata ụtọ anụnwa na onyonyo efu ebe gburu mmadụ egbuo mmadụ adọba asị na ego na-achịghọ ofe anụ akpati ya ebe a na-amụ ego ọ na-amụ ego ọ na-atịrụ ya anụ ofe afọ ọ na-amụ ego ọkwa ihe ahụ ịfụ bụ onyonyo ka ịfụ na ihe ahụ ọ naghị eme maka ọ bụrụ ụdị ihe ahụ dị n'elu ụwa na ogbe ya agaghị adụ ịma na mmadụ nwa ama na-enyizi onye nwụrụ anwụ enyi na ọ bụ na mmadụ na-amụ ego mmadụ na nwa amanyizi onye ahụ adọba ọ na-amụ ego ihe m na-agwa nwoke ma agwa nwaanyị agwa ndị ntorobịa dị ka anyị nwa ka ha hapụ iji wee aka na-eti onwe anyị na nsogbu maka ihe afọ na onyonyo ihe afọ na ejije ya ndị mmadụ na-eme asị ụlọ na ya fụrụ na ebere otu anụ ma adọba nke na ọ na-amụ ego na ihe a bụkwa asị ka ọwụ ịma na ihe a ka anyị na-ekwu na ụfọdụ na-eme ejije a na-emetọ omenala ụfọdụ ada ajụjụ apụta aje chọọ omenala ebeta omenala bịara abịa afọ dibịa na-eme ihe na-edozi obodo ara ha nọgide mara na oge gboo na ndị dibịa ọdịnala bụ ndị na-eyi aka jiri mkpụ akwụkwọ na mgbọrọgwụ enyere obodo aka gwọ ọrịa tupu omenala wee bịa ha emezie ya ọ bụrụ na ime ha omenala emesịa ihe ejije a aje chọta ofu onye na ọbịa fee mmadụ aka ma ọ bụ fụọ mmadụ ọnụ fụọ dibịa ọnụ asị na dibịa adaa ọ bụrụ onye nke mere nke ọzọ ka asịzi na ọkali inene ejije ndị China
ị nene ejije ndị India enweghị ka a nọgide asị na omenala bịara abịa mere nke ha ya mere ilukwanụ kịta ndị mmadụ na-eje na India na-eje anata ọgwụgwọ maka na ha na-emesi ihe ike ndị mmadụ na-eje na China na-eje ewetagasị ụmụ ihe dị iche iche bụ ọsọsọ nke ndị baa oge ụfọdụ ha na-amachakwa omenala ha amana na a na-emebigasị omenala ejije ahụ a na-eme ekwesịrị ndị mmadụ hapụ ịdị na-eje na-akpọrọ ihe maka mgbe ihe apụta otu anụ nwa ịma na ihe mana abụrụ mgbe waka bụ nwaanyị mmadụ chọrọ ikwu egwu ọ na-echi ihe ọya ọkwụ egwu ọ bụghị nakata ịkwa ihe ọbụla chefuo na ihe ahụ bụ nkụzi ihe ka ọnwụ adụghị eso mee ụwa ji n'ụzọ ahụ elekata ụta anyị nọ na-enu n'afọ ejiji asụ na-egburu mmadụ na-atụnye ya na-amụ ego abịaza ndị ụmụ ntorobịa na-ebi nta eche na ụta akụ gwashi ụjọ enyezi nke onye omenala asịzi anya oke ebe ọ bụ na ọ sị na onye na-edere ihe meghere ụta onye chọwa onye a na ndụ n'iyi n'ike ọ dị ma 080 ya bụ afọ akara ekwentị ị ga-eji weta dibịa eze ọha anyị ga-akpọpụ ekwentị ugbu a ka igwe soro tinye nnukwu a 08072352991 ya bụ akara ekwentị dibịa eze ọha ọ pụọ ugbu a na-akpọba ya na 08072352991 maọbụ 09038676718 09038676718 unu nwekwara ike iwe dibịa eze ọha na 08181895359 08181895359 maọbụ 08029567274 08029567274 kpachapụ anya kee nkwụcha ugbu a kee nkwụcha jee ebe dị mma ka i wee weta ndụmọdụ kachasị mma ka ndụ gị wee gasịrịrị wee ka i wee weta awele wee na-amịchapịọm dịka ọgaranya abanyekwana na ndị were nke eri emeghị ekwana nke ana m abịa